Ohanaeze Mmamano Oyunu na nonu ya na-ebu abike zuo wọta mmele wilo one of all metiti anam ekwa volunteer asi koye ji ya zelo ojije keneze ona na ya gwakwa eze ibe asị m ka akọlụnụ ọbịala akụkọ unu mara Chineke nna bi n'igwe ọ na-alụ olu ebube ofufe mma akọwala unu maka obi n'igwe nna m o nwere oge ndị na nwatakịrị oge m na-etoite anọ na-akọlụ m maka etu mpa m si megesi ihe dị n'iche mana apụtara m ụwa site n'ụmụ arụ m wee tara afụfụ wee bido nwe akpaba nwobe mana ana m ekele Chukwu nna obi n'igwe etu o si megide wee togide wee bigide ndụ m wee bilie onye 2014 asị m ka anyị godu Chineke ekele etu o si mee wee nụọ nwaanyị wee mụ ụmụaka na-abụ nwaanyị si m bife iro nwa nke na-eso ya bụ mmesoma Chukwu asị m ka anyị nye Chineke ekele ọ lụkwalụ m olu ebube onye mere ya nwere ya kelekwu ya dadi daalụ ọkaka imela o ịmalụ n'onye amala n'onye obebeli Teddy Kovia Wina Akamelo Ogona City Amugo Ite putu Manadi Zenibe Amwe Walumana Asi Amara Gima Manadi Zenibe Piaona Nandu Visiabu Asi Nandu Visiabu Yamara Gima o Eso maugo amwe walo mana Ebi mela mala dabuko egu semuja wewu Olise dalo no mele mogo mau Ile wilo na biso kaya wado Ogona sitebo Ite na mewele na mewelemo amalemo selika mama ite amwewelo manam abesi na ngade oganirugi kapochi ochimiladi atata yuwo kele mile otadali bo lecheto kaka ayala lendo biso Malakana yo imalenendo imona ya marono wanema Ema wale waputi kele maru nandilo me popusiemo Amalemo kaya wanando bisomo
tamunta amịata na m isi eje asị ka ekene gị ekene onye bụla ofu ewu n'oge m ọgọna site na mmụmbo ọya sị ka ekene gị alọghị ntamunta na mmịata na m ezi ọya aka ọgọna so na mmụ enwelu mana m a sị na nwanne dị na mba daalụ nwoke biko bịa dali m mana ndamaka kaya amarakwana na ndobisi dade na ka na yon nwoke biko bịa dali m mana ndamaka kaya ani abọsọ udekwa adịko mmụọba na m ọgọna site na mmụ enwelu mana m ọya sitere gị ka mara gị mma iketu mmiri ọtọmatik ọgọna site na mmụ enwelu mana ọnya na-ekele gị daalụ ịma ofu obi ndende ọgọna site ọnya na-ekele gị ọ sị ya mara gị mma ukele m biko naanị m na-echetọ ka anya ọza na ndubiso ịmalama mara ka ịrọ mire nwilo na ndamaka anyị na-ekene Onyeka Baba music seller ọgọna site ọya si nkene gị daalụ anyị na-ekenekwa chiemelie banani nzedigwe ite putuputu na mma enwelu mana m wile wilo ọ nọfọrọ m etiti ala anyị na-ekene emele nwa dịka obia mile wilo ọtabịa ka ihe ọdịa ịmara echetọ ka aka nwabana dịzelibe chiemelie anyị na-ekene gị amara gị mma amọrọlụba banadi nzeligwe ite putuputu ezọmọgụ ọya si nkene gị ịmara onye amala n'onye obebe Chineke maọbụ onye mara oche Chukwu ịmara onye amala n'onye obebe Chineke maọbụ onye mara oche Chali Okeke Igwe ike
one of ọrụ m etiti ana anyị na-ekele nwanne Ifeanyị anụ a na-abịa ebe amụtuso banadị Ifedibe ọ ya si nkele gị o ile wilo na ndamaka ka ya ile wilo ka na gba ka ya na ndobeze ka mara na ndoka nye no onye dịka mani agba ọsọ ọka amịata na m ọgọ na site amụ enwelu mana ọ ya si nkele gị ike na South Africa daalụ Egbunike ayesman ọgọ na site amụ enwelu mana m ọ ya si nkele gị anyị si na anyị ga-adụ n'uke echi ndị be anyị echi a nọrọkwa na agwụ ahụ anyị dịka ezi otu adịghị echi echi Antonia Vanessa go slow mmụ agbala ọbana dị Ifedibe ite putu ọ ya na-ekele gị daalụ Queen one amụ enwelu mana m ọbana dị Ifedibe ọgọ na site ọ ya si nkele gị ọ site amma enwelu mana m ọ ya si nkele gị ọ daalụ Antoni nwa bụ nwanne oil and gas na mmụ ọbana m ọgọ na site ọ ya si nkele gị ọ Ajulis Ọnụọra ọgọ na site amụ enwelu mana ọ sị m kele gị ya mara gị mma onye bụ Chukwu ngadi na mmịata na m ọgọ na site ọ sị ya mara gị mma daalụ Chukwu kere m biko naanị m mana ndamaga anya alane Chukwu kere m na ndụbisi ọma amala m ka ya ọbaza na ndụbisi ọma jikita le na mma enwelu mana ọgọ na site ya kele gị ya mara gị mma ịmala onye mara n'onye obebele ka Chineke ma ọ bụ onye mara uche Chukwu ịmala ya mara n'onye obebele ka Chineke ma ọ bụ onye mara uche Chukwu na Sunday Raphael nwanne onye bụ Chukwu Raphael
afọ nwa ọgaranya ọja abụ ya mara gị mma daalụ uwe okike na anya marụ na ndụbizo anya anya anyị na-agbarebe ma ọ na-eche aka ndị mụrụ m ka anyị kene unu tụa daalụ ukele iwu biko bile wilo na ndamaka Nalo ama masogi ike na Lagos Soludo edge grade Lagos branch on Milen Willow one of Parliament Jara Asia Maru Numa you doesn't matter Milen Willow ike na Lagos Soludo edge grade Lagos branch ya mara ruma Obinna Chidokwe Nojagu isi eje landlord na Lagos Pati Nnawuze Ngige Ruma Masi Ogidi ike na Lagos Milen Willow one of Parliament Jara anyị na-ekene ụlọ ya mara unu na mma akụdị n'ogwu nwanne m Milen Willow akụdị n'ogwu one of Parliament Jara ike na Lagos daalụ anyị na-ekene gị maka nyere anyị na-agbarebe ma na-eche toga aka Ọgọstina Ọkụda na mmutu sokwa agwọ landlord anyị si amara gị mma chairman Soludo edge grade Lagos branch daalụ ukele mbiko gị bịa Ọkụda na mmutu sokwa agwọ daalụ Chidokwe Okeke na mmutu sokwa agwọ a sị na nwa igwe bụ igwe ya mara gị mma daalụ Chidokwe
daalụ ike n'India anyị na-ekele gị Simeon Nwasa anyị na-ekele gị ike iji nkata bute agwụ ọbara dibịa daalụ ịgbago Akino na-ekwensu ọja agwụ isi eje daalụ mana ụdande si n'olugo ka iza egwu ile wilo wọtada a na-agwa ntị gbagwa ana mana ụda ọja agwụ isi eje daalụ ejeto kaka aya mara kwana ejeto kaka Sunday Siliva Emome Eze na-echego daalụ ọbalị mesibe amịata na mile nwilo wadọ fọrọ metiti ya esibi nwere agba daalụ aga nwanne m dịka mile nwilo na maka ahịa ọjara anya mmarụ echeto gaga Power. Asia mara gị mma. Daalụ. Ịma nọ ya mara nọ ya obebere ka Chineke ma ukere m ụta ndịsa. Onye mara oche chukwu ọkwanye tako ile wilo ekele. Amọja daalụ onye mara uche jụbụna omenka igwe n'ọja agwụ daalụ ite putuputu amụmbo Papa Chiemelia asị ya mara gị mma onye mara uche jụbụna agịrịba m ma ụka mejọ agịrị m na ndụ isi onye mara uche
spoil amoso dị abụọ ọ dịle wilo ọ nọkọrọ n'etiti ya na asị ka nkene gị daalụ anyị na-ekenekwa Amonde Amikwa na Daddy Monso ya mara gị mma Amikwa na m kisi eje daalụ onye malụ chejuna amalụ ka ya was neche toga ona aya mara wa neche bukebu aya mala no yo bebele kachineke mo usa malu chejuna an meke no ema koku ma banati ole amosu diabo dalo emalo ya mala no yo bebele keneke bambo oye malo emalo ya mala no yo bebele keneke bambo ogona siti ite putu asu kan kenege ezo mogo amwe wal mana asị ọbụrụ nye mmadụ o yeli akọ ya